Igbo ọma na-ege ntị ịmara anyị sịrị ka anyị je ka anyị zuo ike anyị ejegozu n'ike wee nachighata azụ ọ ka bụkwa ụtụtụ ọmanụ n'isi mbido TV ka anyị zi ome gịnị na-abịalụ ụnụ ọ ka bụkwa Ada Jizọs wa n'isi mbido TV ihe anyị na-atụnye n'ọnụ n'ụbọchị taa isiokwu gbara ọkpụkpụ a na-asị high bright price in Igbo land ọ bụ na atụgharị ya n'ọnụ ndị maka esi edozi okwu ọsị imekọ ego n'isi nwaanyị dịka anyị nwere onye ọbịa anyị na-etinye ọnụ n'okwu anyị kwutego nnọọ ka efebe ime ego ekwu na ọ bụrụ ọsọsọ ego a na-ana na ngwazi ife ọzọ dị iche iche a na-etinyesi ya ka o wee mezuo ewe na-asịkwa ọ dị mma ewe na-asị ọ dịkwa mma kama na ife anyị na-ekwu na ka ụmụ Igbo tinye ya ọnụ n'ihi na ego a na-ana mgbe ụfọdụ ọ dị oke ọnụ ọ na-emezi ụmụ ntorobịa a na-agbazi ọsọ ịnụ nwaanyị na ka anyị wedata ka etinye ndị nze na ọzọ ndị eze ndị okenye biko nne na nna mụrụ nwa biko ka itinye ya ọnụ n'ihi na matakwa na ọ bụrụ na ịchọ ka ị nakọtacha ego niile izu wee zụ nwatakịrị ofu mgbe nsogbu ga-adịkwa gị na nwatakịrị anọrụ so n'ihe anyị na-etinyezi ọnụ n'ụbọchị taata ọ bụrụ na ọkịta ka ị na-abata na-asị isi mbido TV mba urukwu gị nye oche biko o nwebere ife funarị gị anyị ka na-atapikwa okwu anyị na-ekwu maka ihe a na-achọ ka anyị tinye ọnụ gịnị o nwere ihe ọ na-akpata anyị nwere onye ọbịa gịbụ nne anyị fụ na onye na-eme ihe ejije ama niile na-afụ ya n'ihe onyonyo ụbọchị niile o nwere ihe ọ na-akpata biko onye ọbịa Christian Paul a na-achọ ka anyị jụọ gị biko ka ịgwa ụmụ Igbo biko imekọ ego n'isi nwaanyị o nwere ihe ọ na-ebute n'ebe ụmụ agbọghọbịa nọ ụmụ nwaanyị nọ ịmagwe na onye kpọwara ahịa kpọbara ka ọ ree mgbe ndị ọzọ na-ere 1000 gọwa tinye nke 10,000 n'agbanyeghị etu ahịa gị si wee maka mma ọkwa ihe onye ọjọọ oje ebe na-ele 1000 jegoro so na onye ọbụla obodo ọbụla dobere ịlụ nwaanyị ha ka ọ gara ọnụ mana onye rere nkata ka egoro enwe ihe ntụkwu ka so na ọ bụrụ ihe ọma ka onye maka onye ọ ga-eme na ụmụ nwoke na-aga n'ezi na-alụrụ nwaanyị na-abata mana ndị ụmụ nwaanyị anọzi nwe ha nọrọ na-elegharị anya o nwere ike dịka before ịmara ihe na-eme ejebe dịka nke anyị na-ekwu maka ịgba n'isi ma ihe ndị ọzọ abịa fụzie nwa achọ ofu agadi nwoke na n'ụwa nka achọghasị ya biko jee lee nwa Theophilus biko jee ka mara ma ọ bụ ya ka a ga-eji wee ka were bie ndụ nka ọ bịazi ụmụ okorobịa ụmụ Igbo abịazi na-eje mba ọzọ ha jee n'obodo ndị ofe mmanụ na-ejekwa n'obodo ndị ugwu na-akpọrọ nwaanyị ya bụ ịbịakwa n'ala Igbo o nwere obodo ya bụ ebe n'ala Igbo ga-efu na dịka ime ihe isi nwaanyị ebe ọ dị mma dịka ebe m nwa si wee lụọ nwaanyị a ga-atụrụ gị asị eziokwu ka m ruru nnọọ ịma nne na nna ha sokwa na ndị na-akpata ya bụ ihe ịghọtago dịka m ji wee kọwara nwaanyị m na-achọ ịnọ si ya nene ka ọra m onwe ike jekwa ụta jee kọwara nne na nna ya si ya nene ka a na-abịa ọkpọ ndị nne na nna eji jekwuo ndị obodo kpọọ ha si ha unu mana nwa ma na m ere ya ere ọ bụghị le ka m na-ere nwa m ọgọ ya dị mma ọgọ nwe ka ogorokwa ogologo ọ bịa nleta maka ibe elekwa ya m sị ka ngụbụ ihe menyego ya bụ nne nwaanyị m ọ karịgo ego ya mere ya bụ ihe ọdago ọ ya dị mma nne na nna ha bịakwa ha eme gịnị ha enwe ike tinye ọnụ kama o nwere ndị abịa ụmụ nwaanyị bịa ha ebu ụzọ ha ebulie gwa nne na nna nwa di na-abịa ịnụ m o ji ezigbo ego ka a napụta ya ndị kasị chọrọ ịnara okwu n'ọnụ o nwere nnọọ obere ife mmelụ nnọọ mma maka ya maka na nwaanyị anọ ndị mgbe ọ chọrọ ịnụ nwaanyị ọbịa nnọọ maka na ọ fụrụ nwaanyị a n'anya ahụ enye nnọọ list derie ntọlị ka dee ya ofu pikọp ji delie ife onu dechachala ya n'ife niile ọsị nsogbu adịrị ya na ya fụrụ nwaanyị n'anya ọ na-eme ife niile wetachasị ya nne ego emebe n'ife na-ememe chaa o wee mgbe o mechara na nwaanyị kpọrọ nwunye eme gịnị na lobe o nalobe mbọsị ahụ ihe ọ gwa nwunye wosịa na ya ka gbuo ma nne gị ma nna gị ma ụmụnne gị na o nwere onye si bụ unu
ya zọbata ụkwụ na bema na ya emechago ife niile ya eme n'isi gị na ya egobigo ya bụ ogologo ya ọ sị na ya egobiri ya ọnụ ya bụ nke a na-akpọ wholesale na egolu wholesale therefore nwa ozi onye ọbụla si na bụ ya bata ebe a ọ dịkwa otu ahụ nwatakịrị anakwa ejebe nne na nna ya nwatakịrị ama nkụni si na ya na-ejebe nne na nna ma gịnị ọ sị na ebe gị na egobirigo isi biko nye bata biko anyị tinye ya ọnụ na alụmdi na nwunye bụ a lifetime thing ọ bụrụ biko ịzụchago nwa nke gị megị izụra na mahadum onwe ọ bụrụ ọma na ezigbo mma iweluzie nsogbu niile dọ n'ụwa megịnị dechasị ya tụkwasị n'isi nwatakịrị na onye ọma ga-abịanụ ọkwa mkpa niile a ọ ga-egbosiri m ya mba ọ dịrị otu a biko ịmara ihe ị ga-erite na asị na ọmụma ka a na-adụdụta ife na onwere ihe setere n'okwu maka adụdụ biko ịnabata nwoke ahụ o nwere ka o jirokwa nchọ ka igote ahụ ntọrịka jụrụ akpati o jirokwa nchọrọ igoro igbo ọtaba mụrụ nwere igoro igbo ọtaba o jirokwa jụọ igoro ji jụrụ pikọp biko nabata ya n'ime mmụọ na eziokwu onwe chi na-eme gịnị onye gị inyere ya aka onyerekwa aka nnikwa aka eme gịnị aka nni ụzọ ọgọ ụzọ mmiri ọ bụ ụzọ nkụ and ihe ọzọ ọ na-abutekwa ahụ na ọ na-eme na a na-ahụba ime mkpuke ebe a ka m chọburu ka anyị tinye anya maka na nke ahụ okwu ekwuru kịta nke agbara ọkpụrụkpụ maka o butago ọtụtụ ụmụ agbọghọbịa niile efu ọtụtụ onye bịa ime mkpuke ọ dị ịtụ ime mgbe ọ nakwụzi nwoke na ebe a na-amụ okeke na-amụ okorie na be nwoke unu na-achọsi ka enye unu onwe nke anụ elu enweghị anụ a na-enwezi anụ elu aka ka ezi nke bara ụlọ biko onye agbata ọ dị mma biko anyị tinye ya ọnụ biko ka ọ bara gị ọ bara nne ọ bara nna ọ bakwara nwoke bara nwaanyị na-eme gịnị na-anụ di biko ka anyị wede ka anyị tinye ya ọnụ biko dịka i kwuru dịka o nwere ife okwuru metụrụ m mgbe ọ na-ekwu maka na nwa ya anụọ na dị ịma anyị na-ene iche nọ mana ilekwa ihe ya afụ na aka dịkwa ya n'elu ịma ọtụtụ ndị mmadụ aba na-afụ ya n'ihe onyonyo na-asị na onye a ọ bụ na olu m nso ọkwa nna mmadụ ọkwa nna nna aka jikwa ya ọkwa nke na nwa aka ji m onye ji isi na mgbe nwa gị aka ji gị mana isi na mgbe nwa gị nere di n'izi isi ịbịa ndị obodo bịa kwucha isifa na nke a bụ nke m n'ihe nchọrọ na ma azụchago nwaanyị na nwatakịrị emegị edugo m ya ahịa nye ya ihe ọ ga-eji wee gịnị wee bie ndụ biko ka anyị weta n'aka biko ya bụ na nne na nna nwere oke n'ọlụ ha ga-alụ ihe gbasara oke ego isi nwaanyị n'ala Igbo nne na nna nwere ọlụ ha ga-alụ ọ bụrụ na isi ndị agbata obi gị isi ndị ụmụnna gị na ihe a biko ihe m chọrọ ka emeelu m n'isi nwatakịrị m ọ bụ ihe dị mfe ka ọ bụ o nwere ihe na-eme ịma na ụfọdụ ndị okenye arụrụ ala nọ n'obodo elegwa anya o nwere ike ha nwa enwere onye ha ga-ekeri ma ọ bụrụ na ya iriri ọka maka azọsasị ya obi ọjọọ a na-ebịa na ịlụ nwaanyị ụfọdụ oge ọnwụ nne ma ọ bụ nna na-ekwu ego na onwe ya na-ekwu na enwere list ewepụtara and o nwere ndị a na-ahọpụta ha ga-adị sure na list ahụ dị complete onwere ihe ewepụrụ ya mana ọzọ nyawa ebe nwoke onye a na-alụ nwa ya si bata ị nwere ike gaa na ha ekwesị ya ihe dị etu a na o meela ya ya bụ nke a ga-emere gị nne na ọwụrụ ya na ihe dị etu na gị na ya ekwubie n'okwu maka ihe dị etu na gị na ya setụlụ ama ya so amaza nke na-enye ndị obodo maka o nwere nke na-enye nne na nna nwee nke na-enye ndị obodo so ndị ahụ ga-adị sure na ihe niile ahụ na o zuru ezu mana ọ bụrụ na esi ha nke ahụ gbasatara gị nwa na nne na nna hapụ nke ahụ si hapụ ya si nye ndị obodo ihe a ha kpọrọ nwa na emechazi aka gị na ya setụla ndị ọzọ ma ọ bụ na gị na ya esetụgbu nke ahụ so ọtụtụ oge o nwere ndị okenye arụrụ ala ndị na-agba mbọ ka ha dị sure that na emebiri nwa ha chọrọ ịlụ na ọ gara ọfụma so ha ga-adị sure na ihe niile ahụ na-ewepụrụ ya
kọbọ na mechara ya tinyejara ma ọ bụ ụdị ndị a ka anyị na-ekwu maka ya n'ụbọchị anyị si na ọ ga-adị mma ka ndị nze ndị eze ndị na-achị obodo ka ha mere ka ha tinye ya ọnụ ọtago ha nwee ike tinye ọnụ sọkwa ewuru ihe maka o nwere oge nwanne nwoke jere ịnụ nwaanyị ka o ji ịnụ nwaanyị ọkwa na ego emere n'isi nwaanyị abụrụ na ọka nkụ mana ịfụ mmanya egoro ego ịfụ na ọ ya ndị na-asị biko mmanya ka ndị bụ ndị na-aṅụ ya achọghị m ịga okwu n'ọnụ onwe ihe mere ebe a nụrụ nwaanyị ịma na mmanya ngwa a na-ebutebe nnọọ butebe mmanya ngwa bute mana ya nụwa dị mmanya ngwa wee mee gịnị wee dọsala ebe niile ngwesara ihe ọ bụrụ n'obi ọjọọ ihe agwụ n'obi ọjọọ nụ mmanya ngwa unu si nye unu bute unu aya aṅụ ya mmanya niile mana nke ọzọ bụ na eme amụta ya ekele ya nababefa bia ekele anababe ekelecha wetazie bọtụ mana nke anyị mana mmanya ngwa onye ụfọdụ anya maka ya esi wee gbarụ na ahapụzi omebie ma nne ya na-esi ụmụada sisi butere ya ekula nka ụmụ agbọghọ asị ebutecha ha nche na agụlụcha na edebe nri biko na ọkwa ego ka a na-emefusi biko ka anyị tinye ya ọnụ ihe metụkwara gị metụrụ m biko ka anyị tinye na ọnụ n'ihe dai ụmụ Igbo ka a na-ekwu maka ka ụmụada anyị na-apụsịsị biko n'ọbụzi nwatakịrị nọ n'ebe ọzọwazie nna ya anụ ọtọ n'aka nne ọtọ n'aka nna ọwụ aka ọtọ n'aka nne ihe a na-agụ wa ọtọ n'aka o nwere ogwu a na-agụ ọtọ n'aka nne ma chericha mana ụdị ife a na-atọ ekwuru ana nke metara ụmụ nwoke ọ na-agba ụka ịgba ihe m onye na-anọchite anya ụmụ nwoke n'isi mbido ga-eke na-ekwuzi ifere aka omena ogene omekwa n'ugbo ọka o mere nke tọrọ n'aka nne tọkwara n'aka nna Chineke gọzie gị afọ m ọ maka ọ nọkwutere gị nso ị ga na-akwado ya biko ife ọ na-ebute n'ala Igbo anyị emetụsigo n'aka sị nọ na-ebute nwaanyị ịtụ ime mkpuke ọ na-ebute nwaanyị nọ na-ewe n'ozie bụrụzie ọtọ n'aka nna ma ọ gbakwuzie nwoke na-atụ ịmakọ n'onwe nke ọzọ mencha ka nkwalụ na ụdị ịmana ya na ada Jizọs akụkọ o ji bata iwe onye akụkọ ufe na-akọ ịmakọ n'onwe nwaanyị o bichacha n'ọnọbe di ewe bicha wee nwụọ onwe dị onye ma na nwaanyị na o nwere ihe mere n'isi mana mgbe ọ nwụrụ ka ndị bụrụ wee sie na nsogbu adịrọ nwere ife unu mere n'isi ya ịmakọ ihe na unu kwesịrị ime mgbe ọ dị ndụ na-eme gịnị ebido isi wee mee gịnị mechabodo ha ncha niile emezi ụdị ife anụ ọwụzie aka na-akpọ dọbụl mmaji ma niilekwa anyị ga-afụ na ya bụ onye nwada mere ụdị ihe a ihe anyị ga-afụ n'ọwụ nne na nna onye ka anyị jegwufa biko na nne na nna biko nabatanụ onye bịara ịnụ nwa ọnụ ine ha n'anya fụ ọkwụkwọ na aka n'oge ya sịgo nabata aka n'oge maka onwere ife oji mana inecha ha n'anya fụ na onye a bụ onye me gịnị na o nwere ihe oji nabata ya ọ bụrụ na nke nwaanyị si na iwe na onye a bụ onye dị ya mma ịnụ ejụọ ya sị na onye ahụ masịrị gị si ihe na ya bụ okpebi ha na nabata ihe mana ọ nwekwara okwu ndụmọdụ ọzọ dị iche m chọrọ inye kaskit nwee ndidi ama na ahapụ okịta ekwuruzie gawa biko ụmụ Igbo na-ege ntị chelụ ka anyị jere nje ṅụrụ mmiri ya ma na-arapịa tata ekwuruzie gawa anyị nwere ebe unu chere biko anyị na-echighata azụ anyị na-abịa